Mgbe m nọ secondary school, o nwelu this guy mụ na ya na-abụ na-akwụ o. Ịghọtago? Mgbe lọvụcha this guy na-esho onye green light na lọvụ ya. M na-egosi ya iru aka, ọ na-egosi m azụ aka. Ọ bụ ịghọtago? M na-egosi ya na lọvụ ya. Ọ na-afụta m as a casual friend. O nwere ife m try ka this guy ma na lọvụ ya. Maka na mụ na ya na-abụ na-akpọ onwe anyị bestie o. Ịmaka olu bestie na-enwe crush. O nwere ife m try ka ọ ghọta na love ya ka o meke move ka anyị libe ibongi. This guy jụọ ha wee gụsịa secondary school banye university ịmagoro nyanwa jebe nke nyanwa jebe kwuonu nke ya lụzie na university nweta enyi nwoke ya na ya na-abụ na akwụkwọgide gụsịa akwụkwọ dị guy na-akwado na ọ ga-anụ ya. Ọ sị bụ nna ọkwa ya ndị mmadụ amagolo na ọ na-akwado enyi ya ha na-akwakọ. Olu one day na o nwere enyi nwaanyị amela party, ịghọtago, birthday party, and na the lady ji ego wee sị ya bịa. Ya wee gwa enyi nwoke si akafa jebe, mana enyi nwoke nwere efe that day wee sị na ya ma nje ya jebe sọsọ ya. Ya wee kwalụ wee jebe. Wee nọ na the party wee fụ that guy ya na-enwe crush on na secondary school. Ọ sị m nne, this guy wee masịa ma na-atụpụ mmiri. Ịmagolu afọ abụgola adult. Fa wee kalịbazie ụka. And no nwere nwoke ya do wee bịa. Ya na the guy bidozie kaliba. Ya wee bido wee kọbalụ the guy wee sị ya na ọ bụkwa na ajọ mmadụ. Ife niile ya sholie red light ịmago green light ka ọ malụ na ya love ya. Na o nwere nke o teki na ọjọka na atasịala afụfụ na ya na love ya ọ sị ya wati na uwe dịka asị wee malụ kedu ife o jire wee gwe ya. Na ọ bụ na ọ gwara ya na ya kala ime ki move kedu ihe o ji hide be ya. Dị ya mụrọ n'obi niile na onwe dịka asị wee fụta all those signs ọ na-eme na ọ kala ịpụta outside ịmagolu kwuo nie. Ọ sị ya ka eke a ga-esikwa na nwaanyị ka abụ na nwaanyị ka abụ na nwoke na-achụ nwaanyị na ọnya kpatara na ekwurie. Ịgbagolu fana abụọ nọzialụ fana abụọ gbabazie egwu fana abụọ ṅụbazie mmanya duto na eduru nwoke wee bịa ya nwee durokwu nwaanyị wee bịa. Ịgbagolu fana abụọ bụzalụ kọpụlụ ebe afọ. And duto na the guy malụ mma nwoke topu nnọọ mmadụ ya like ọ bata n'ọra na people ga-afụ ya. So kwani ya fana abụọ wee nọsị and na the guy mmanya o butere dị too much fa ṅụsịa mmanya ya wee si the guy na anabago. The guy wee sị ya na ya bukwe moto bịa ka ya drop ọnya ya wee kwalụ wee mee gịnị wee baa moto. Ka ya bazili moto ọ pụtasị ya ka ya kwụsị ya ka ọ fụbie before wee nabazie. Ya wee kwalụ ya elukwe n'ubie ka o kunye mmiri. Ọ sị bụ nne from ikunye mmiri o na isi ya nnọọ o na imetụbi aka o na isusu ọnụ o ịgbagolu mmadụ na-abọ mela gịnị ṅụlụ mmanya mmadụ na-abọ na-enwevu n'otu each other. Fa wee sebe igbo nke osesie o fa na-abọ nke izizi esele ezuru olu fa esekwa ọzọ sesizie ọzọ dị very tired. Fa na-abọ dinela na lalụba nwa chifụla o. Enyi nwoke wee na-akpụ ya mana ya tọọnụ fonu ọfụ ọpụ ịghọtago. Ebidokwa n'isi ụtụtụ ka ya naba si o jidekwa ya again fịapịakwa ya aka ịmagonu from there fesekwe nke ikpeazụ sesie bịa ji wee tọọnụ fonu na enyi nwoke akpọ gị more than 50 times. Akwa ịghọtago na ọ dụzi worried. Ọ sị ma ọkwana ya mana ọ kpọkọtazili ya wee jekwubezie ndị ya na ya na-abọdụ wee je party wee jụba fa ha wee sị ya na o nwere one guy ya na ya na-abọ nọ na the party ịmago na ụdị ha nwa ndị ma na-eje party onye ọbụla ji fonu na-ese. Ha wee zukie the guy enyi nwoke wee si oke wee na ya wee nata ka ya batazi na ya fụrụ enyi nwoke na ọ chọtakwue na ọ kpọzia for 1 week. Ịgbagolu ya na-akpụ ya na-asị ya ka ha fụọ na-achagharịkata wee lụọ that day wee bịa wee jụbụ ya bịa jebe. Ya wee sị ya na after party na ya sola enyi nwaanyị wee na ya mụrụ na ụmụ enyi nwaanyị ezukọsighị ya all those things. Na ya gọla aka gọọ kpago etiti na abụọ na enyi nwoke kwere. Ya ayụ ya n'elu ya na this guy ekwere. Ọ sị m nne na ọ bụrụ ya bụ nsogbu na before ya ejebe that party na ya kwesịrị ịfụ nsọ ya that day. In fact not 2 days ago mana sometimes na ọ na-agba late ịghọtago mana ya fụrụ ya bụ nsọ ya. Wee lụọ this guy wee sebe ibongi niile wee sesie ihe anụnwa wee mee. Enyi nwoke wee jụ. Ọ sị m nne na mgbe eji wee kpegide yọgide biko still ya amagolo na ya dị ime. Ya dụshọ na enyi nwoke nụnwatụbali ya ime. Enyi nwoke na-agaje na-akọlụ ụwa niile ife menụ. Ghebe olu oghe na-akọlụ ụwa niile ife menụ.
ya wee jekwulu the other guy wee gwa ya ife menu gwasị anya sị na nsogbu adịrọ ka fakwụbasị anụ ma ọ bụ na enyi nwoke hapụ ya na kịta na ya dọkwa interested na ife afọ na ya laikele ya ọ sị mma na ya dị ime na ya mara ife ya ga-eme na ọ bụrụ na ya jegwa enyi nwoke na ya dị ime ndị na ọnya nwa nwere afọ ime na o nwere ife megide ka ọ gbaghara ya na ụmụ nwoke ndị a nwee infat na ọma nkwedi n'ọnwa ya and na the worst part bụ na ọ ga-akọli ya everybody nọ na the street onye ọbụla maala ya ga-anọ maka ya ma parents ya apụghị gatago dee na ọ bụkwanụ na ya sị ka ya ghara egwu ya na onye ebuli eje bunye enyi nwoke nke ọfọ kịta witi na ọ bụ na ya bunye enye na ọ ga-ekwe bikos na ọ mara ife mee na ọ pụghị ghọtago na o nwee nụ ka ọdụ in fact na ya feel so cheap n'ife niile ya trol onwe to this guy cha na hold dignity nye in fact na ya ga-asị na mmanya ka ọsọrọ ife a bikos na ya jidegidela onwe na ọ na-ewe iwe na ife niile side ya nye this guy na o kwere si ebonge mgbe fa na-akwụo kịta anụnwa bụzi anya nwa bụkwela detin bunyekwu na free ew ike gwụlo ọ bụrụ gị ị ga-eje gwa the guy regardless na ọ ga-eji ogene wee kụọla ya ndị mmadụ ka onye buru ebunye enyi nwoke nke ya na ya na-abọsịla ibongi unprotect ka onye jee wepụ ajụkwara m ụdị ajụjụ afọ ịnọgide jụba ndị mmadụ ma ọ gị jee wepụ nwee na-apụ ala adị m ajụ ndị mmadụ ụdị ajụjụ afọ na ife a ga na-ekwu bụ onye nwe nwa maka ya ka a ga na-ekwu ọ kpatalụ nkụ arụrụ si ngwere bali ọ dịrị amụrụ m ife m ga-agwa gị mana ịjụkwa m nsị gị jee gwa the guy n'ọnya nwe nwa kpatakpata ọsị gị chelụ ka a mụọ nwa ekweghị ghọtago amụzie nwa ka a mara onye nwe nwa o nwere ike ọ bụrụ na amụọ nwa ọbụla na nyanwa nwee nwa o nwere ike chenji mind n'ụba gị ịghọtago ọ bụkwanụ na o kwerozi n'ogo denụ inwe ike wepụ ya kọt ka ọ kwụbacha sọpọt nyere gị aka iwee zụba nwa gị akwa ịghọta mekọ n'imego that mistake bụ n'ime gị ama m na ndị be unu ga-adị disappointed yes because na fa adụgoli disappointed ife enyi gị nwoke na-ekpesa na-eje mana to me ijụ m nsị gị kwa onye n'ọkụ ka fancha niile kwufelu na ofu nkwufelu egbu n'oge jee gwụ ya kedu ife isi m kwuo kedu ife isi m kwuo mara asị gị wepụ nwa bịara ụwa bịara asị gị welu nwa abụrụ nwa mmadụ bunye maka na odolu unu na-aba anya ịghọta na mana unu eji n'ife nkwu wee jọji gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this lady aka iji ma ife ọ ga-eme nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ